Ịfụrụla ndụ gị. Oshi gbagbukwu egwu. Akwa ịfọrịala. Ewu na-eri. Akwa ịfọrịala. Eri efu. Ihe akwa maka na ha maka 1, ha maka 2. Anụ ọcha scarecrow a na-ebude n'ime ọhịa eji echekwa ọrụ ọhịa ewu. Maka ihere gị emegbuole m ma ọjọọ erie. Ahụ m scarecrow, ọkwa scarecrow ka m wuo. Ịmadụ na otu ị n'ugbo ị kwesịrị ịga na-atụrụ Chineke mma mma. Chi hụ kụta oche gị baga n'ahịa azụ Mbaise, baga makpụrụ n'ime ahịa Mbaise ote zụọ ihe gbara abụba na-agba ọbara were ga kelewe Chineke maka na ị nwere somebody like me, a handsome young looking husband. Ọsụ. Ọsụmọsụ. Hey! Esomọsụ. Handsome ka m nụkwa. Ilekwa onwe gị na mirror, ilekwa onwe gị na enyo. Bamboo na ọhịa ewu nwoke ahụ ọnụ bamboo. Chineke nna, onye m na-ebule m mma baptism m, mma baptism m akwara m nọọ wee gara erie si m lụwa erie leche na nwa mọde m dị ka m nọ etu m etu adị m skas ya wee etu m etu a na-etu m maka wụ model gị bịa nga m lụọ gị gị lụjise m oyi lekọta idere m gị lụjise m oyi bịa nga bịa gwa m sị m kwesịrị ikele Chineke nna. Ịmakwasị m ihe dowere gị ndụ taa asọ ọwụ shop nna gị nwụrụ anwụ dowere gị n'ahịa azụ junction a sị na anadị rent ego shop ọwụ n'ahịa ka onye nwere akọ na uche ya dị iche o wee weta ndị kwesịrị ịkwụ 10,000 ha enye gị 1,000 gasị aka ga-ewede gị lọtakwa n'ụlọ nga ị gị na-ajụ m ele ebe m si weta ego m jiri shie nri o wee bupụta gị n'elu ọdụdọ ọdụdọ ọ wee kelee onye nkwado abacha ya ngwado ụgba ya gwụda ha ọjọọ ọnụ na-agha oche gị makwa shem emerele gị iwe anụ ọcha chim n'ihu pụọ ịkpasịga m iwe chim n'ihu pụọ kwụ na di m na-agwa gị nkwata m si ele gị nke ọnụ na-ahọ ọnụ na-ahọ je gị mgbe m bịakwara gị di nga ọgwa gị nwa ji na-ayọ m ayọ m biko maka gị mege mege lụọ m aga m akpekpere gị ego aga m akpekpere gị ego kpekpekpekpekpe gị na-agbọje gị ugbu a wụọla m outdated personality very nincompoop ọ bụ ihe wọ aha gị nicotine gị sọ Nicholas nicotine ọhịa ewu gị ṅụọ na nicotine amusu ọ gị wụ iwe amusu. Anya mara gị ka children mmiri gị ka onye ị ga-eji egwu egwu ejiri gị ụmụazị nonsense woman. Ka ịma nka ma nke ọzọ bọla weta ego weta ego aga m anwụrụ gị ị gaghị edemenwu family gị ị gaghị emenwu nka ịhụna naanị ụdara mụtara nwa na-apịwa ọnụ ihe nwoke na-eji alụ nwaanyị wụ nwoke ọbụla lụrụ nwaanyị lụta nwaanyị nwere ọrụ aka wụ ka ị nwee ike nyere family gị aka nwoke na-enye aka nwaanyị na-enye aka family a na-emove forward. But in your own case, reverse is the case. Nyere m aka aga m enye gị aka nye gị aka nwa abalị mụnwa ga-enye aka n'ego mụnwa ga-enye aka na nta mụnwa ga-enye aka ị na-anakwa m ego rekwa ka ego. Damn you. Hey! Ụtọ dị ka ụwa dịwa. Onye ekweta ha ka ọ eburu ya gbasaa ama nne ya. Nye m ha. Chai! Nwanne, ị ma na shuga ken ka eji eme shuga? Taa kwuru kwuru kwuru. Ee, eziokwu na. Ha, okay, mmadụ. Gụnwakwụ. Maka na akpara shuga ken. Nwanne, nye m na-agwa gị ihe mere ni. Oke m gwara elu, ị ma na ọ gara. Ngara. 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 Abụghị ha na-aga na village na-ata nwatakịrị na virgin. Na nwa onwe na lọg nnukwu opportunity. Ya karịa imo ya. Ma egwu ogu. Anụ lata echewu nta ma ga-ejikwa eji ọzọ. Ọ ga-eji eji oge. Nneka. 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 Zụtara na nwa alọtaghị. Anaghị m eme m zie nwa ozi ọ ghara ịlọta n'oge. Gịnị ji Nneka? Mba. Ime gị ihe agbagha aka. Mba. Nwa m anaghị emebi isi. Ka m gaa chọọ nwa m biko. Emechara m onye Chineke bịa gbara anụ m ọgụ. Chineke na m, gịnị ka m mere? Chineke ga-ekwe n'ala, onye ka m mejọrọ? Onye ka m kwujọrọ Chineke? Onye ka m Nne m na-ebi nọ. Nne m na-ebi nọ. Nne m na-ebi nọ. mejọrọ Chineke kere n'igwe n'ala. Lee ọnọdụ ya dọrọ. Nneka. Nneka nwa m. Gịnị? Hey! Ọ gịnị? Ọ gịnị? Ọ gịnị? Onye mere gị? I can't say before we. Nne, ọ gịnị? Onye mere gị? Chere chere chere. Chere chere. Gịnị na-eme? Chere kwe nwa m chere. Ole ndị mere ha? Ebe ị na-atụ n'aka ha ụmụ mmadụ. A sịkwana m kemgbe m nọ na-achọ gị. Eh? Hey! Chineke m. Otu a ka m si gaa. Nna! Ma! Mmenụ ngwa ngwa ị gara late. Ọ fụga gị ụfụ. Ma ndo ka m mụrụ nwayọ. Mee ka ị bịago. Nri gị kwanụ. N'ebe n'ime akpa gị. Ikwuchikwere ya ọfụma. Gawala. Ka o. Achọkwala okwu ịnụkwa. Bye bye. Jikwa umbrella gị ike. Mmiri zochi ike gị chọọ ebe ị ga-eze mmiri nọ. Anya ọma. Ịgọlọ gbanyụrụ ọnwa. The beauty of my heart. Elelewe eje ha. Ọgbakwa aka. Tomato gocha. Akweke. Kedu ihe m ga-akpọ gị ya sịrị? Come on, mara mma. Ịmagidere m otu ka mmago ụmụ ebe niile. N'ovuda. Gị gụbụ ebe achọpụta na mma mma. Over beauty. Mkpụrụ mma m. Ijikwa ọgbakwa aka. Nụtụpụkwa m aha kemgbe. Mgbe na ịnọ naanị ya taa, ihe mere n'ụwa ilele anya ebe niile ada na bi. Adị mmiri na ụzọ na ihe a na-akpọ ya weather for two. Ịghọtago? So ụmụazị apụsịala. Ngwa anyị ga-agba onwe anyị agbara agba ncha. Anyị were onwe anyị gbaa nkọ. So gị elechana ma great anyị bụ ego nkọ nwanne. Agwa ka anyị ba n'ime ụlọ ka ị gbuo onwe gị ka abacha. Ị ga-aba n'ime ụlọ gaa naanị gị gaa gbuo onwe gị ka m ga-eji agwọ ụgba. Ihe na-ekwukwa n'ihe a? Ka gụnwa nwe m, mụnwa nwe gị. Onye nwe anyị nwe onwe anyị. Mmadụ onye nwe onye nwe gị. Mmadụ onye nwe gị n'elu. Arọkọkwala mụ na Chukwu Nicholas. Agbaragba ncha. Eyiri gị ngo. Ma otu m si yie ngo. Gaa n'ime ụlọ ga gba onwe gị agbaragba ụgba. Adịghị na-emete ihe nna ị kwesịrị ịghọtakwa. Aka gị edekwala m. Ma nna na-aga ego n'ụlọ inye m ego. Inye m ego Nicholas. Ka ewe ego, ka ụdị ego ka m na-agakọ. Ka natural things anyị abụọ kwesịrị ime onwe anyị. Ka ụdị ego. Biko, ike okwu adịghị m. Enwere m ọtụtụ ihe m ga-eme n'ụkụ taa. Gaa chere akwa gị ebe ị ghọrọ ahụ. Biko. Bịa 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 gaa nyetụ m ihe. Bịa bịa gaa n'ụlọ nyetụ m ihe. Enyetụ m. Ele ha na-enyetụ gị. Ihe niile nọ n'elu ụwa nọchago ụtọ. Enyetụ m ihe. Margaret. Cigarette. Bịa bịa gaa n'ụlọ. Nikotin hapụ m. Nwara na-agba m. Bịa bịa gaa n'ụlọ. Hapụ m ọsịsọ. Nyetụ m ihe. Kedu aba? Ọdụwa m aba. A na-agba odo odo mmiri. Mekwanara m ya ihe m na-ayọ gị sink. Mekwanara m ya lene m anya na lee m anya wee etozuru. Mpa m nwekwara na ego m ga-achọkwara gị obere ihe. Nwaanyị ọma. Achọdụ m. Achọdụ m. Ji nwayọọ, ji nwayọọ. Achọdụ m. Achọdụ m. Abụ m aka. Chioma, eziokwu ike agwụla m. Ezigbote ike agwụla m na marriage a. Okenye ndị enyi anyị niile ha ncha lụchara di, ndị nke lụchara di ahụ a na-ama ha ịhụ anyị ga-amarịrị n'ọnwa anyị ka lụrụ di ọhụrụ ha na-ele ya pokopoko. Lena mmiri ije mụ na Nicholas di m. Hel, eji ele nne gị kọkọrọ. Kedụzianụ maka anyị? Kedụzianụ maka mụ sef, mụ nwa nke nwa na-enwedo onye na-ele m anya, nwedo onye sị m ị ga-ala m. Eziokwu m, ịdị lọki o, Chukwu hụrụ gị n'anya ọfụma wenye gị nwoke dị ka Nicholas. Gịnị? Nicholas so agịwa na ụmụ nwoke agịga Nicholas ọkwa nne? A sị na onye nọrọ ebe ọ nọ, ebe ọ na-ana ana aga ya. Hụ nwoke Nicholas ka dị mma, gasị m ị ga-alụ m. M ga-alụ o, eziokwu m ga-alụ. Alakịrị m aha ahụ Nicholas, mana di m Nicholas arụdo otu ndị na-aza Nicholas na-eshi arụ. Ime ha na-etopu etopu, ha nwa mma guzoro. Ịhụ Nicholas Cage, alakịrị nwoke a jidekwere nka ya. O otu ndị nzaga Nicholas na-eshi adị, mana nke mmụ Nicholas ahụ ọnụ Chioma. Hel, etekerele m shaboki. Shaboki ihe m tekerele ma chi. Achọrọ m nwoke gburu ọkpụrịkpọ. Ngwanụ, achọrọ m nwoke dịka Nicholas dị m mma n'obi ka m gakwuru m ya nụ. Ọ dabara m na ya abụọ sị m ka anyị leba, gịnị ka m na-echezikwa m? Enwere m onye m na-ala eji na-elekọta onwe anyị. Chere ka m nwere na-enwe egwuregwu. Chere ihe i kwuru ugbu a, ọ tụpụrụ na atụpụ n'ọnụ ka ọwụ ndị tenantị bi gị n'ime imetere ọnụ ha na-ekwuchite ụka. Onye wọla husband na-achịkwa. Nọ ga-akpọgara gị mkpa m ga-eshigharị aka agwọ. Sị m ka ị were Nicholas berekwa ebere. Berekwa ebere, nwere gị biznes ga-enye gị ego ị ga-eji lekọta ya. Nwere nwa ngwara gị sị enwe m biznes, enwere m biznes m ga-eji elekọta Nicholas ya ihe mmadụ. Husband snatcher. Ọkwa oge isi mmadụ lakịrị fọkọs. Onye lakala ya nụ? Ejiderele m ịlakịrị fọkọs. Gị na-efọkọs kwa fọkọs kwa ga otu okoro tishu etoje fọkọs agaje n'elu ka ka nguru na-eji arị epe. Enwekwala nwe fọkọs ebe ebe Nicholas nọ maka ka fọkọs nga Nicholas nọ fọmụ ka ero. Mpe dọmụ hụlalụ gị fọmụ ka ero. Esokwuru m na nsọ. Tụrụkwa ogologo ogo ka nguru na-eji arị epe. Atagbuo onye. Baby, baby. Hey. Hello. Oh. Baby, ma worry. Hey. It's not worrying. Eh, kiri. Yeah, put on. Kwaka kwaka. Na kwaka gị. It's somewhere. Ekele ofe gị n'ahụ. Nnem, this your sudden change. Ọgbakwa aka. Ele nọkwa nwaanyị, ọgba aka. Eshiri m ọkwa ọkwa iwu di m. Aka iwu di m. Mụrụlo. Ama m sọ enwedo m. Mba, nwaanyị na ya. Tụsa tụsa nọ ya. Rie nnọọ. Ọ ka m nwe. Ka ị nwee ka m nwekwanụ mmiri. Hey, ego isi eri di m. Chai. Okay. Kwụrụzi n'anụ. Ew. Nwa ọgba aka ete. Ihe a bụ ihe akpụrụ ụtọ ya atọ na-atọ fọrọ. Ee, akwụrụ m aka sụọ ke. Akwụkwana m aka n'elu ya. Ilo ya nna. Ilo ya. Ee, enweta na-esi afọ ya mgbe anyị wụ ụmụazị. Anyị bịa eme ya ote. Ichetara ya. Mee ya ote, kpọwa ya nọọ. Kpọọ ya ote. Ebe! Ya ego egburu. Ka ọ fụrịma. Eke ote. Ọ fụrịma. Gị kiri ya ka nwa. Ka mgbe a na-ekoba nwa chọọchị gị si ote kiri ya. Arị nga ihụtụrụ ote kasị. Gị gbuṅụrụ lele ya. Hụ nga ihụtụrụ poolu ọkụ. Ee, echie ele ele onye hụtụrụ. Ele elai elai na ba taba lone. Ya wụ onye elulogo. Na nke ilo ya. Kpụrụlo kpụrụlo. Mmakwasị ọtụtụ ụmụ nwaanyị enweghị atọ n'uche. I know. Ụmụ nwaanyị dị wugo ugbu a ha na-agagharị n'ụzọ achọ famili ha ga-etisachi. Nna m gị hụ ndị dị otu ahụ. Egekwere ha ntị. Mụ na ha ojikwa n'ọnụ. Onye chiri ọfọ mmadụ otu ebi m hapụ ile ya anya. Ọnwụ otu ha na-eji abata nkịta ma mgbe ha ji gbabata na ndụ gị. Eme ha sị gị ha nwere biznes ha na-eme. Ha ga-eteki care of you. Ha ga-azụrụ gị nta zọrọ gị Igbo gaa Hollandis zọrọ gị Holland. Ha ga-eme emefe emefe. Egekwala ha ntị nnụ. Ka ị tara onwe gị anụ. N'oge nke ọnwa ọgwụ. Na m taa. Ee, nyewe abụọ dị. Ee. M kutere gị ofe. M ya nke. M ya nke. Ofe dụrụ. M ya gbuo. Gaa na kutekwu. Nyewe akwara anụ. Ama m ihe na-ala. Ụmụ nwaanyị ọ gasị m hapụgụlebe onye ọgbara na-agba ha. Agụcha ha ebulebe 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 ebule onye ọrụ ihu mmiri ebulebe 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 nna m gbawakwa otu ha na-arụ. Were nwayọọ gbagbuo gị. Nyawo ofe go. Anụ nọ n'ime. Ọ na ka m gwụrụ ọla. Isi ka nwekwara nsọpụrụ. Ofe go ka amala mma. Ma gịnị tara ya? Nne ụtọ ya ose tea. Isi gịnị tara ya? Ma gị. Ee. Arịa azụ m takwutere. Ọ wee bi. Ọ wee bi. Ụmụ ọkụkọ nwoke emene ha nka. Sị nga pụọ m dị mmiri ma ọ nọsi. Sị nga pụọ maka onye dị gị enyi. Love. Otu akụkọ amala mma. Ee. Ee, nwoke ọcha. Nwoke ọcha. Nwoke ọcha. Akwọchiri m n'aka. Ee. Ihe enweta mara eju kwesịrị ịtọ. Ọgụ nkịta nwoke daga m dagara gị. Ọdụ mbụ gị were ụgwọ kpọgbuo m. Nwaanyị ọwụ ga-ahụ m. Mụ hapụ gị ọgụ m. Hapụ ya lụwa gị. Onye ọwụwara na-agba ya. Mma m ga-alụ nwaanyị ọwụ. Ụfụ burukwe. Adịghị ebelebe ebelebe ndị ebelebe ebelebe ọha na-eme otu. Ama m kọlọ hụ. Nna m rewe ya wụ anụ. Ama m ama ihe kwa mmiri ka ị dishiri ya. You dish unto me. Mụ ọkwa dish ma gị ya n'ime afọ. Hey. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!